What's the ekwu ya, seventh ọ law? dịka What ha is it ike. like? Because Seventh everyone majority carries the vote. You're not the seventh law, Daba. Ịma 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 na Afanikwa ya. ịma na ka n'anya ka m gwa gị eziokwu, n'anya ka m gwa gị eziokwu, ndị na-esi ọnwụ seventh law a bụ ndị nwetagoro mmadụ, ha na-esizi ọnwụ. Ka ihe Nna. wụ the seventh law? Gwagozi Seventh ka. You're welcome to Beer Parlor Discussion. And what FM. OPP Worldwide. Is that Ndị esi egwu ka m mepere ụlọ obere window. Hello, onye si ma will need some star beer, DM me. Go to my DM if you need some star beer. Anyway, ọ bụrụ na ị nọ na Texas, ị na-eme anything treasure, any event, signal me, DM me. Maybe gị star beer free, like being like 10 cases free. Emenwu m ya nwere ebe dị na. Anyway, ndị S, come along real quick. I got one real question. Onye chọkwazi iwere mmadụ, were mmadụ real quick. Time arị. Time arị. Eh? What's popping? Biko gara ife na-eme na taa ndị S. Dating scene. What is happening? Ejaghịzi mkpa onye. What's happening? Little window for you guys. Plus 10%. Hello. OPP standard. Nwaga AJ. ekene m. Adị m AJ. mma nwanne m. Adị m Ebe mma. ebe ị nọ mara ga iji nwa dị. Nke ị nọ n'akụ. Ah, ebe a, ọ alaba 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 alaba. Alaba alaba. Nwanne m. Oke iji nwa ịgba aka. Eji okwe nwa na agba m aka na ọ so na enji wee sị ka m mmanụ m nke dị Ka available. ị bịa. Ee, nya ma iji sisi kpọọ ọgụ. Yes o. Last ala gị. Nwanne m, o rugo okwe 8 months. Olugo 8 months. Eziokwu. Ekwa na Ifeanyị o. Ya ekwa akpakọ nji ga-ebu iwe o. Ọ pụtawago gị n'ọnụ. Ikwesị o kwesịghị izie mmiri ọpụta. Na ọ pimple mana a na-emaintain ya. Oke pimple ejugo gị iru. Eziokwu. Ị ga-adịcha ma aggressive. Ife ọ gị dịcha cool, calm. Ka ihe nwa wee wọkụọ. My brother, I get Ọ you. eziokwu nwanne m. Afụgo m onye na-ede ego am available here. Nekwe this here. Ah, Eochi m. Ọ na-agbakwa mba na-asị why 8 months? I'm available. Ah, Veron something. Ah, Eochi m. ah, ah. Nekwa n'anya. Okay, meanwhile, ee, kedu ife ọ ga-adị ka ya? Kedu ife ọ ga-adị ka ya? Ka ife ị na-eri so that ka anyị mara. Nna nna like kwanye ya portable. Oh, portable, eh? Okay. Portable. Ị ka nọ too so. Ọhọkwa Portable. nke ndị Yoruba. Ọhọkwa nke nwa Yoruba anaghị ara ahụ, normal portable weta. Okay, normal portable. Okay, normal size like otu a. Eochi m, ọ dị ka ma Ọ ga-apere mpe so otu mba a. nọ. Mba, ọ gaghị epe mpe. Ịchọzi nke mma chọwa achọ na bed. Irikwara anyị ugwu, irikwara anyị ugwu, irikwara anyị ugwu. Okay, portable na enugwen, enugwen. The same size, nsogbu adịghị. Okay, portable enukwa too. Well, yes. Portable. Okay. So, o nwere ife ọzọ, any other features? O nwere ife ọzọ ọ ga-enwe? Onwe ha mana at least onwe at least 25% of ashawo vibe. Okay, ashawo vibe is very important. All very Ọ dị important. so important biko. Ekwa na ife anyị o. Ah, ah. Kịta abụọzide mgbe guys ji eme a judge ụmụ nwa by ashawo level. Mana Ashawo mana ashawo eziokwu. ashawo vibe. So chere ị na-akọwa na dị nwa na pụta pụta na kwuo gị ekwuo a na-ekwu itinye ya n'ọnụ o mee ya kwụkwụ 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 a na-ekwu isi abịa m abịa m abịa m ọsị come on come on ịgba ya tsh, ọ dara ihe niile n'opia. Wam. That is osi n'ọnụ n'ogodi osi n'ọnụ n'ogodi ọ ejima ka ọ ga-amụ. So chere ị na-akọwarụ m na-abụ na ịma njọji dị nwa ịma mmemme na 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 nwa anụ adịkwa ka for the street. Eochi m. Ana m asị mmadụ na ọ dị ka ọ dị street, mana mụ nọ na street by now, so ị tosiri ime ya ọrụ. Okay, so kọwara m ọfụma ịchọ adịghịkwa sure na ihe ịchọ 25% ashawo vibes ọ dịkwa ka ọ gbagote tukwuo like ebe 40. O tosikwa eru even 57, but m jikwa 25 bụ na o nwere ike onye a emewe ifere na anyị mago ọ dịkwa ka. Okay, so ihe ị na-ekwu na bụ nwa ịchọ bụ nye eme na ife na cha atọ na ịma gosi m Georgia. Mma George anything, gosi m ihe eji wee bụrụ ashawo. In fact, mụnwa bụ ashawo, ekwerego m. Okay, ị kwetere na ịbụ ashawo. Na abụ m ashawo hoo ha. And you need onye na-afọm afọm unu anani ya na unu anani ihe ọ na-ekwu na-ege ntị, so you need onye Nke na-afọm afọm. I need him. In fact, nke eziokwu na adị m aga chọọchị. Hey, so ị sịrị onye ga onye ọ bụla onye aga ala gị ọtụ ya alakene gị ọtụ a ka a sịrị akene ọtụ akene. Ọnụ ga-ekode m aka n'elu bed a ka esi eme ka ese, no problem. Ya mee gị ihe niile, ihe ọbụla ọ chọrọ ime ya mekere gị. Otu ọbụla o si Okay. chọọ ya. Portable, not too big, ife na ọ dịrọkwa ihe ị chọrọ adịghịkwa too kere ebe onye a ọ picture ka m kpọrọ. Ọkwa gị kpọrọ m ka mụ nọrọ. Nwaanyị ga-eji nyezi m picture, wepụ tinyere m ife na nye m Nenelu. Picture mụ nene ukwu ukwu dịkwa na ya bụ picture, eziokwu eziokwu, but nyegoro m real life na real life ka mma. Na Tinubu si ndị NEPA enyezi n'anya ọkụ for now. Ebe a Hey! etizi obido. Nah, this young man is was serious, it was serious okwu here. Actually, as somebody, I'm not even na know onye nke anyị. He's been here for a while. Ọ Eh? sị na ya ọ sị na-eme ọ sị na mkpụrụ amụ ama gịnị. Na ọchọ a na-agwa gị na nwoke ala bụ otu 8 months na-ekwu okwu ihe na ka gbata gbata nyere ya aka ị Ọ na-ekwu. ga-enwe ọ ga-enwe m ike ịjụ ya obere ajụjụ, ewekwana iwe o. Tinye anyị ọkụ, tinye anyị onwe gị n'aka. Ọ na tinye nna gị afọ iru gị na-ajụ m ajụjụ a ya tinyere agwa anyị na-atụ onwe m gị. Ọ Tinyere anyị ga-achọ onwe gị. ire ọ ga-achọ irepụ m nke ị na-asị ọ bụrụ na ị na-achọ ire. Anyị mere Tigoro iru first ka a wee fụọ onye a na-ekwu maka ya. Ọkụ Tigoro ka iru kpee n'ọkụ chọọ n'ọnụ. iru tii NEPA tigoro NEPA ọkụ na-ewe iwe. Itiri ọkụ anyị na-aga na-ekwu. Enwere m ọkụ mana Oh ọkụ yes. ndị efụlụ ọkụ ma ọ blue, white, yellow. Ụnya oche. Okay, ehe, ọ dị mma otu anụ, at least ọ bụgoro ọbụ onye ọbụ onye a ka anyị na-afụ anyị nakọta enwere ike anyị fụchara mpere mpe mpere ala mpekere ala wetuo camera ewetuo na nwere ya nji ọkụ eme ee ịbịa gbadoro m ọkụ n'obi gị, iru gị na obi gị ọ dịghị oke. Eji Mana ọ ga eziokwu. Ka anyị wee na-anụ ife ị na-ekwu ọfụma. Ehe, isi gịnị ka ajụjụ iche ị jụrụ young man ọkwa eze eze gị ka m na-afụ do but Biko brother, onye ọkụ dị dị bad. Ehe. Brother. Ehe, afụgo m iru Okay. gị, isi gịnị? Eh, brother, ngwa, one minute che ka m mgbe ike ọkụ nụnwa na colored na even na kpọdị ya na white ma anyị eje school ọfụma. Okay. Ehe, nna anụ ihe na-ekwu. Brother si na Ọ chọrọ mmadụ iji bịara. Si na imebere since ọnwa one? 8 Since months. 8 months kịta, onweghị onye jụrụ m a na-anyụkwa anyụ ka ịwargo homo. Bata. It's a terrible situation. Biko Eh? brother. Good evening. Eh? Hello. Aga. Hello. Eh, bịabanụ nnọọ, bịabanụ nnọọ na enwere onye niile enyemaka. Biko gara afọ gị ebe isi akpa ana m afụkwa gị na darkness. Ọ bụkwa nke unu nọchara darkness. What's the darkness for? Waga ọkụ dị n'ebe a na. Ọkụ dị. Sister, good Ọkụ dị evening. anyị na-afụ iru m. Chaa. Dị anyị na unu na-afụ iru onye a. Na Ọkwa mma ọmụ. eziokwu afụkwa m mana Yes. with the shape of Ịfụbago the head no. Ya na nne ịmụ Afụtatụwago m small. Ọ dịkwa mma ọmụ. Sharp. Sharp. In fact, brother. first time gị. First time gị, okay? Yes. First time. First time, yeah. Ịbịa ịpụta apụta mana ị bịara ọfụ, ị bịara ọfụ. Mba bịa Welcome to ọfọ nna anọ every time, always. Eh, okay. Sister, welcome to washing and setting. Ọ Ebe dị eji mma. ebe Ọ eji dị mma. Ọ dị mma. Okay, biko gara afa gị ebe i si akpọ anyị mute ego pressure. Yeah. Afa m bụ Chini Gold, anọ m Lagos. Oh, beautiful. Okay. Chini Gold. Beautiful. Oh, beautiful. So, meanwhile, as we are going, this my man here will a little case of he's been starving for 8 months. So, you know what I mean? So Ọnwekwa we nwe we are eh? brother. Brother nwa brother brother pụtụke camera nke ebulu forehead ka signboard okpopodola Ka ihe anyị. ọzọ ga-egosi gị iru ya ka ọ ga-ego ka ị ma na ọ dị Ọ serious chọrọ ya mmadụ. Ah, Gbasapụta alụ na nna chọọrọ otu onye mmadụ na ọma ya ama mgbasapụ arụ tiri chọrọ ya ine n'egwu ị gafere onye a anyụbere ife mmadụ chọrọ ya mmadụ mmadụ. mmadụ gwa mmadụ sị gị for 8 months na ya anyụbeghị, si ya ya mesepụ arụ. Gwa ga-eme ya ka nje ahịa jụọ this guy ịmarụ na otu a ilu ekpogodo nkụ onye ọbụla ya na-atụ ụjọ chọọ ya na agboro ya ka ọ gbasapụ ilu so that enwekwa anụ ọrụ na comment section chọọ inyetụrụ ya aka. Mana Mbọ mana o nwekwa ihe m chọrọ ịjụ, biko, na 8 months a, ị na-agbọ ncha ka ọ ị da agbọ ka ọ just Hey. Ya nọ achọrọ m ibe ịma. njọ ọ na-emesopụ. Nke nke Hey. nke eziokwu bụ na since nne ji mụ m agbọbe m ncha and agaghị m enwe expect Hey. Dị sure na ị na-ekwu eziokwu maka mmadụ ịnọ 8 Hey. months, mụ gwa mmadụ 8 months just like that, ọ dịrọ possible maka na ịnọlụ like that, mmadụ emetụrụ gị aka, ị ya na-ewesi iwe ọsụkọsụ ya na-asụ gị always. Sama O m nwere na-ekwu from experience. I know what I'm saying. Tell me something. Okay, mmenye gị Site mmenye gị emebekwa kwa ihe o mụnwa sef na-emebesisi ya ịbata oyiwe ihe anya ewekwu. Ihe mere bụ Ekwetara m. Nke eziokwu ihe mere bụ na Ụwa gaji enyo. Abata anọ m Eziokwu. fresh country and nka batara abata n'obodo. So first of all, ịbata obodo, ị ga-ebidogodi na-anụ asụsụ before you nwee conversation with people. Ma ị na-anụgodo asụsụ gị na ndị agha na-eji ekwu or something. Anọ m Cote d'Ivoire, anọ m Ivory Coast. Oh. So this So country a na-asụ kịta French. Yes, yes. Ha. So ị ga-ebido, ị ga-anụgodinu French, nụwa asụsụ ọfụma before Hi. ị nwee conversation Na with gị na ndị na mmadụ. Brother, ndị Evu. Cote d'Ivoire na-asụ English, biko. So na-evu ka ị nọ. Ai, nna ka m gwakwa Eziokwu. mana ka m gwa gị eziokwu ee. Ị nọ na ka ị Ka nọ ka na n'anya ka m gwa gị n'anya ka m gwa gị eziokwu. Gbaghachi ka nyere ya aka na Mba, chere, hold on, hold on. Cotonou ebe o kwu na enwego m experience of French place. Ebe njere bụ Cotonou. Di anyị, ọ bụ na ọnụ ga-ama nkwu, use other means of communication which are more important. Anya gị, ọnụ gị, rimọgụ, body movement. Nna, ka m gwa gị eziokwu, best ọtụ ụra n'ụwa ma na Cotonou. Bọọlụ ọtụ ị nọ Mụ na na egwu họ pim, mụ na egwu họ pim, pim. Na nke ndị Enwe- ogbinu. Nke ndị ogbi ka m na-agwa gị, ihe anyị ji wee mere okwu bụ action. Ọtụtụ Mụ na nwa anagidere ọtụ ọkọ 6 a.m. to God. Ama m na ike na The na-adị ndị agha very well. Ike ada the agwụ ha. whole room, Ama m. the The whole brother room, ma outside. Eh? was onye ka o ji gba gbichi gbichi, ọ chọrọ ispend ego. Brother, kedu ebe ị nọ na Mba. Cote d'Ivoire? Nyere ya aka. Anọ m Ebe Abidjan. ebe ọ na Abidjan koko? Anọ m Yopougon. Ah, Yopougon, ị nọrọ na town na ka nyere ya. Ka ebe Edo ka nne ebe bụ town, ka ebe bụ town? Eche nne nọ Plateau Okoko, masị m ya tụrụ ya aka. N'anya n'anya. Mba. Ọ bụ na unu chi nyere onye aka, unu enyere ya aka nke nkịta nke echi unu abịara Brother, ma mere ya ihe ya. anyị Biko, Ana m ihe ọ chọrọ adịghị too much. Eh? Ihe ọ chọrọ adịghị too much, moderate, medium ike, just medium ike, medium. Ala ọ chọrọ Eje too nwee much something. Agaje nwere nchọ. Brother, kemgbe ịbata Cotonou? A na-ekwu okwu mgbe Abatakwana m ebe a, I think November last year, I think, if I'm not mistaken. November last year? Yes. But isi anyị na ịlabela otu etigbo osisi iji bịa because of na ịda anụ asụ, but ihe anyị nọ na November last year, November this year, or one year 12 months, ka ezi ihe mere dị 4 months ka isi Bịa. last 4 months. Ị chọrọ inyere onye aka ka ị chọrọ isetụ ịchọ case? Anyị ama dọkịta ya enene Ihe ya. ihe ị na-ekwu adịghị esetụ the case. The case onye ị nididebere inye onye a bụ nye ya onye ga-arị ya ọtụ ka o zuo ike. That's how you settle it. Men si nọ stingy one ka ọ bụrụ ọ chọrọ ime expenditure ndị ọhụụ, ọ chọrọ ọhụụ a na-akwụ ụgwọ. Oge ọ chọrọ ọhụụ a na-akwụ ụgwọ. O chọrọ Dị ma ị ga-akwụrụ ụgwọ. Dị ma ị ga-akwụ ya. ụgwọ na anụ. Ah, ị ga-akwụ ụgwọ na. Onye ọ na-achọ ije Lagos, ọ ga-eji ụkwụ gaa ya. Amamihe On a normal na-akọzi. level, etosiri Okay, etosiri mana m Oh, na-achọ ịjụ ka m jụọ gị, brother, biko, ka m malụ ke ọ long term relationship ka ị na-achọ, ka ọ ndị hook up ke nke ị na-achọ, ka m malụ. Ị na-achawo na. Na nke truth bụ na adịghị m conversate with, like, eme itinye mmadụ taa, gịnị ya akọ taa. Even let me say But that this na I am brother isi a na ị nọ ebe a gwa anyị na Wait. ịchọ ịchọ Guys, achawo wait, five allow me to say something. Hold on, Ekwuchebe m, hold on, ekwuchebe m, hold on. Calm down, ekwuchebe calm m na down. nwaanyị ọma, Chọrọ calm go down. kwucha. Calm very down. big. Asị m, adịghị m conversate with ibute nwa taa, taa taa, gịnị arụ taa taa taa. But nke a, ọ dị ka na sị na mmadụ na-atara i pick up, ịmụta something ọ na-anaghị emegbu. Because that's a normal life nna ka m na onye asọ m na onye ayiwa, to me ọ naghị help. Sometimes sef awụọ gị na n'oge ifidere n'ife ga-aga ọfụma. So 100% still kịta, I want to join ashawo business. In fact, inwe location n'obodo, agwa m. Oh brother, ya what your problem? Ewela iwe, brother. Achọrọ m Okay. Chọrọ gụnwa na-ajụ ihe a nụwa Rose. Rose, iji mmadụ, ị nwere mmadụ na? Let me start for you. Ị Ọmụa. nwere, do you have a relation? Are you, yeah, Eji ị nwere mmadụ person. ana m eji mmadụ testing machine agụgo m ma eji jide mmadụ. You bụ testing machine. Ah, ah. Ilikata n'onugbu, ilie ọkụrụ, ilie egusi ya na-eli n'oge ọbụla na ya ka m Okay, na-esi ka, ejide. okay. Let's get to it. Let's ka nghọta ị na-ekwu. Amụne ka ị na-ala na active. Amụne. Or just now with me in the bed now? Now, mba, like in your life right now, amụne ka ị na-ala now in your life. If how many different time? Olugokwa 8 o chegodi. Ị na-ala right now, ka ndị labugoro ala. Ndị nọ application na. Okay, ma ndị na application. Ee. One na-aba n'ike ga-apụta. Amụ one na-aba n'ike ga-apụta. Ah, even yesterday Tunde bịa na ịgbachala and ọ ya na-anọkwa n'ụzọ, Emeka nọ n'ụzọ abịa waga ya na-atụ njiri mmanụ ịchọ ka ọ kụchie. Ọ dị mma, ọ dị mma na ọ dị mma na a na-akụchi, but achọrọ m ịma your frequency ka mma your zerazu. So ihe ị na-ekwu, iji serious ka ị just na-egwu egwu? Amụ one ka ị na-ala at the moment? Just gwa m na nghọta. Am I not fine? I no get it better. Eh? I like I said, I'm not lying. There are about eight. I'm not tired. Eight na-etinye akwụkwọ n'ime eight a, one lagoro ala n'ime eight a, mmadụ one lagoro? Alago five. I think Five. five. Alago ịlago like five. Okay, n'ime five a na one lago two times, one lago two times. Five emechago, ha nọ three three round now before. Ha nọcha three three na. Eh. Okay, so how often ka ị na-echange ha? Every week or ị na-ala mmadụ na bụ same day? Na akwa everyday ma akụchalị na ha na-atụ injin. Ọ ga-echefu na ka anyị that side. Chelụ, every day ofu onye, another day ofu onye? Otu otu ọnụ otu ede, otu ọnụ otu ede. Mana Rose, biko, ka m jụọ gị, ike ada agwụ gị everyday na-etinye njifa ka akwa, ike ada agwụ gị? My medical doctor gwara m na ike eji ekeep fit dị n'ala ọkụ ete m ike agụ m. Ịchọ ka ndị adị na-ekeep fit. Rose, Rose, ama m afụ ịdị ka onye gara ala ọtụ ọtụ jakata njakam otu akịzakwa ị na-ala ọtụ fụkacha fụka fụ nke fụkacha fụkacha kacha. Mba, ana m ala ọkụ a na-eji agbụ arụ chekwe na mbọchị m gwa dị mma na alazi n'ọtụ dị mma na ọ dịrị adị mma. Eh? Chelụkwa ka nghọta ihe. Ọ bata, ị napụ akpa, ịtọgbu ya, imelia nwa smoke si mee ka ị na-akpọpe shirt lalịa lalịa akpọpụ shirt aba bedroom, ịsatụkwa, nghọtago? Ọ bụrụ ịbalị nwagolu tawun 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 nwanne tawun tawun ọzọ ka dị mma ka So anyị ga-esi ya. So ka njikọrọ gị with ndị anụnwa ị na-echange na ịtatụ ụkwụ ịtatụ aka, ị na-emecha ha ncha romance? Ọ ha ncha ka ị na-emecha romance? Ihe emeni romance abụghị ma onye ahụ ekeep after every na anọ petition na aka kompi So akpọ so result. Chere, so ihe ị na-eme bụ competition ka ị na-eme ya, ị na-eme ha na-eme competition Waga ka my mara. ass, go do testing before you finally settle down. Eh? You say, Oh, kwugodi again. you no do testing testing before you finally settle down. Na abụ ma nke eriwa m ọnụ before I settle down. Oh, oh, yeah. It's out of if say okay, settling down was out of eriwa m ọnụ, eriwa m ọnụ to God. South Africa mebiri m. To God who made me. Onye ọbụla ihe ọbụla kpọgara m South Africa, ọ meghọrọ m ebere. That country, ebe a Ebe mechara m m na-afụ ụmụ nwaanyị ọ na-adị m ka ebe kee ji ọkụ try kwara mba South Africa mba mba. Oh, Ndị comment nwoke section na-asị Rose is lying. nwoke riwara ọrụ mba ihe mere Rose bụ na ihe mere Rose bụ na Rose Rose ọ try go aghọtago m ihe o mean ịghọta mean mana ifuru otu a Rose nọ na highest nne Rose ọfụma na mma agwa gị eziokwu Rose highest thing ị ga-enwe na in your kitchen amụ na abụ ana ofu gara emere gị guy then ofu ga-abụ nke ga-ajọs na-ala gị likecha ya otu ịjọs eche lachara ịghọta mean Rose ị nweruru amụ 5 na-ala gị Waga. simple and short. Efu na mbọ ada maazị sị na-achọlụ ndị nnọlụ wit nwoke ọzọ na na bootu na-eri oligo. Rose, Rose, Okay. ihe a m kwuru bụ eziokwu. Ihe a m kwuru bụ eziokwu. Rose, ị nwere amụ 5. Awaghị chọọ ịdị ya akwụkwọ. Fado M na-agwa gị eziokwu na ị nweruru amụ 5. Ịma ụdị mmadụ Rose bụ ọ pụtara na-etuso ọnụ na-etuso ọnụ ọ ụdị mmadụ ya nwekwa ike kịta nwekwa onye na-aga n'ife Rose enweruru amụ 5 n'ala ya hapụ okwu. Ka njikere na ajụjụ Eziokwu biko. nke nke bụ eziokwu Oh, na nke bụ eziokwu na ana m eme ndị comment section na ana m eme ha enjoy. Obi adịrọ dị ọ ka ndị ndị a. mba ndị comment section isowe ndị comment section isi gbara people na na eh na eh hold on hold on Waga hold on. wee Achọ wee nke na Rose, ị nwetabere enyi nwoke for a while. Nne, anụ kere afa gị, nne kere afa, letekwara m afa gị again, sorry, from Chini Lagos. Gold. nwoke. Waga Gold, edu gold. poison. Chere nụ, chere, mma ewepụ go, Rose. Ọkwa Ka ngwụkwa. achọrọ m ịnụ ihe Chini Gold na-aza m. Chini Gold, ị nwe mmadụ? Enwere m somebody mụ na ya na-edate kịta. Eh? Yes, enwere m mmadụ. Oh, you nwere somebody. Beautiful, beautiful. I just, these are things I like to hear. Ị na ihe m na-ekwu? Ehe. Ọzọ. Biko, kedu ihe o kwuru before obido lawa gị? Ihe o kwuru like Waga ji. onye ọzọ na onye fụ mmadụ ọ like na ọ like m na ka ọ malụ ma ọ ya adabalụ mụ na ya sị okay no problem mana enyekwa m ya tough time o enyekwa m ya tough time ịmago but Eziokwu. yeah enye m ya tough time to because ụmụ nwoke that is ihe emego m n'ụwa eh Ewo. ọtọ dị ya before nkwuo okwu ọ ya dị mma before nkọlịa mmadụ onye ahụ eligodi nri ụtụtụ before nkọlịa mmadụ so the thing that made me I wasn't really much into men anymore even I just wanted to stay on my own focus on my work and you know so but along the line you know this person came along and you know enyekwa m na stress so I gave him really really big stress you know Ọ ka but na-abịa along the line okay yeah. so a sị gị na kedu ihe ọ dị ka onye ahụ mere iji wee gives it up wee let ya this year your guard Yeah, down the thing is that I like men that are mentally matured. Yeah, okay I'm somebody like a man that did mentally matured, and I don't like somebody named drama. Like I've met a lot of drama kings. I like rum drama. oh Not add unnecessary drama. Just go straight to the point. What's the problem? Let's communicate. Let's talk. You know, and not okay say pretend we no be no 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 I don't want that. So this person ihe mere m ji like here more is that na-apụta, you know, upon the wins abali and but stop calling me on the phone. I don't want you. I don't like you. I don't you just kept on coming and you know and coming and well I felt like somebody may go all these things must still that means the person really saw something in me and came. And I'm happy that yes, that's you know, I now at the end of the day I'm kwete, you know. Okay, hold on, let me ask. Yeah. It was there. How long have you been now? How long? This month, nearly 7 months now. Okay. I know you go, okay. Yes. Really kwakwa. Mm-hmm. Canada. Yes. Okay. You know. At least o rigo ka nọdụ, you know. Yes. Because anyị nwa bụ ụmụ nwoke, you know, we can persist like that for a long time. Yes, and Yeah. one thing is that because mụ nwa na-eche Mana anyị rie. na o nwere ike olie kịta ọ kwụsịzie ịkpọ ịmago all those things ọ na-emebu before kwụsị ime ya, but he's not even stopping. In fact, ọ dịzị ka ọ na, you know, he's even doing more, and you know, and I'm just like, wow, na ụmụ nwoke dị otu a ka nọ in town, you know, so I'm just Mgbe ife ori sọkwuru ya ọsọ, ife ori sọkwuru ya ọsọ. Maria. It's good in bed. Yeah, yes, I am. Hey! Nwaanyị ọma. My Ndị man na-eje ka na ihe my man na-eme na-ewi gwa gwa na ọ bụrụ hayi hayi hayi. Waga ihe nwoke Ka m na- ihe pere. nwoke na-echekarị. Ka m pịta nke a ka m piwu onye nkuwu onye. Ihe nwoke na-echekarị eziokwu. Oh my God. Meanwhile, good, ndị comment sections, biko gị sụwara anyị Igbo. Ọkwa Igbo ka m na-asụ. Ọ na-asụ, ọ na-asụkwanụ, ọ na-asụ, ọ na-anwa, ọ na-asụ, ọ na-ata asụ. You know? Yeah. You know, it's a good thing. It's a good thing. 7 months. You know, onye a na-asị 7 months and he hasn't proposed. Only propose go to you. Ma anyị ka anyị ka tinyere chaplet na mmiri ka anyị ma ma onye Ị mind kwara otu a ka a si eti gị pressure n'arụ, asị gị 7 months and he hasn't proposed. Ịgba ịgbawazi kịrịkịrịkịrị. Ijekwa nwoke ọkụ n'ike ka mkpa down. But anyway, ịnekwa anya one year, 2 years, ị ka ma jụọ nwoke ajụjụ Yes, chi of adị anyị. course. Ị chọrọ ịrakpọzi like four packets and half before ị mara half. Of course. Of course. Hey, Chineke. Nwata nwaanyị si na ọ dị good in bed, but ka m jụọ gị, ọnwa arọ one arọ one, you know, nwaanyị ga-abụ olu ọ dịbazịa ịmago chewe echiche ụmụ, because ihe like bụ na ikwu na ịchọbụghọzi settle, you know, mana anọkọta on a second thought si ka ihe try ya. Ịghọtago? So at least that esi ka ị try ya. Ịghọtago? And kịta something na work. Ọ bụrụ na esiro ka ị try ya, ịkarị ịnọkwa na na-asị mee na scum na-aka ofu akọ. Yeah, of course. Mana Debere eziokwu. Nna m like this. So my man, ka ife a ga-emere gị siri quick. Ka ife ọ dị ka a ga-emere gị na. Ejai. Na ụgbọ ọbụla etinyere m na ya mma aba. Ife ọ na onye nke a nwere onye ji ya na-arịa for 7 months na so okwu gwụrụ agwụ. Ọ nọ ọfụma. So Ụzọ agaghị that side. Mgbe ọ nọ ọfụma na ọ ebe anyị na-ekpe ekpere ya. Ee, ebe a ga-eme bụ na a ga-achọrọ gị mmadụ from that side, from Cote d'Ivoire, kwa Cote d'Ivoire ka ị nọ, biko ọ nwere onye nọ data Aziz ya jewe ọkwanụ mma atụgharị gị ahụ nchekwa dị anyị tinye anya n'ala chọọ dị anyị. I will make one two confession to you. Agwara m gị na best ọtụ nla bụ na Cotonou, asịọkwa m gị na free ọkwa ọtụ m gụrụ ego uche gị dị ya. Nke a abụghị problem. Ofe o nyere m So, ife nchọ. So what you can do is baa na town, eh? Baa na town, kwugharịa na town, ị ga-afụ ebe ị ga-enyere onwe gị aka. Ọ nwoke ka ị bụ. Nwoke ọbụla ji ego, nwoke ebe problem nwoke dị bụ ji ha ego. That's your worst enemy. Mana mụ When nwa iji feel kwa that there is no way that na the whole of that place, no nwere onye na nwere any girl efu na-asụ English. It's not possible. Ọ na ndị na-asụ English ada abịa side ahụ. No, dị highly possible. Chere, che ka nkọwarị ya, che ka nkọwarị ya one thing. Ka nkọwarị ya ofufe. Ndị ga-afụ n'obodo a na-asụ English ma ọ na ndị Ghana ma ọ ndị Naijiria anyị bịara ịgba akwụna. Eh, mana And normally, Ịzụrụ nwanne, zụrụ zụrụ enwụrọ. Waga, o nwere some attitude ha na-eplay wee ebe a ya. Ịbata, the best option bụ mekwe ka ịmaka onye n'anya ha bụ. Isi na ị chọrọ onye ya ama na ị Ezi chọrọ ezi. relationship, so o nweghị iji attitude onye ọbụla eme ọkụ ya. Onye bụ for hook up anaghị achọ attitude. Ife ịchọwa otu ịlụ otu ị na o nweghị iji attitude Free ya. yourself, my guy. So that's just it. Ọ bụ na ị na-achọ relationship, ọ na ị na-achọ nwaanyị ya anụ ehe, ị na-achọ attitude, mana ebe isi na ị ka nọ for the street, ehe, onweghị gbasara gị. Onye ọbụla na-efu itinye ife chifu, onye ọbụla aga Free wee yourself. kwụọ ya Ị ụgwọ. na-anali. You understand? Mhm. O nwere ihe nche ịgwa gị, ọ ka mma na ịkpọrọ nwaanyị ọ ga-abịa ịkpọrọ ọ na na be gị n'ụtụtụ. Ịchọwa ihu one thing or the other achọ. Mba, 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 adị eji ụdị nke Ana ahụ m egwu egwu. achịkọ N'anya ana m mee achịkọ mee ya ị ga-eme something. nkwe oke n'anya, I've been there. Na ihe ị ga-eme, gbaa anị na gbaa anị. Okay. Ah, kụpụrụ ụlọ, gbaa anị, oche izu hotel, oche iburu hotel na ya buru hotel. Nwụrọ. Ihe ma bụ, you must get your thing done. Free yourself, onye bụ the most important. Ịgbarị anị, nye ego ya before ọ na-abịa, were ihe na gị debe na yard. Ịbịa ịgbara aka. Onye gị na ndị a ji. Kedu ya da darkness ka m kpọrọ ya? O nwere gị na ha ji. Just ịpụtara ana ozugbo. Isi ya nne, nee bedroom, fresh up. Sata ife a mmiri. Ịghọtago? Gụnwa na onwe gị ebe ị nọgoro 8 months, ọ bụ press up ijemete. Ịghọtago ka i wee And another thing is that ka i ị wee nọrọ in the na-akwụtakwa mood. ụgwọ, ị na-akwụfu ụgwọ very well. They will go and tell their friends na this guy na-akwụkwọ ụgwọ. Before you know it, ọ bụrụzie ha nwa na rush gị, ọ bụrụzi gị nwa ya na rush. Mba, ọ bụrụ ezu, ọ bụrụ nke a adịghị ekwu ya ekwu, ị ga-ewepụta iwepụtara na ezigbo ego ala gị ezigbo Ehe, Now, that's nke it. ahụ dị ya, nke ahụ dịkwa n'ọfọ. M Just like na-agwa ihe gị na nwoke anụ kwuru kịta. Best option bụ ịgba anị. Nwanne, gbaa anị. Best Ọ bụrụ na ị ọ ya na-atụ ụjọ best ya nwee option. ịbịa na yard, gbaa anị kwuo ha. Ọ best option. Ịgbara anụ onwe gị anị, ọchọ izu hotel ya zuo hotel ya, itie okwe na hotel, eticha, imecha ihe niile na-eme na hotel, onye ọbụla eticha ike na-abịa. Simple. Yes. Yes, ofu nka na eri ego, ofu oringobe ego. Mana ọ eziokwu. Ịghọtago? So my man, ịdị oke, ịdị oke, ịdị oke. Thank Enwere thank you. enwere God bless. Ejaiki, ejaiki. Nwanne m. Next time mma afụ gị, ya bụ na irichapụgo ka iru ga-abụrụ amụ, eh. Nsogbu adịghị, nwanne m. Ya kaba arụ, put things in Udo. order. All right. Ịma ga na-eti put things in order, eh. Yeah, of course. Ọgụ Onye Jack ifugo. adịkwa ka onye ama na like ị na-ewepụta ego, ọ dịkwa ka onye ya dịtụ ego. Ọkwụrụ ahụ unu ebe a wee conclude o. Anya dịrị unu mma, very wicked set of people. Mana unu mana na ebe a waga gị nwa conclude o na nenene ya. Jack bụ stingy guy. Nenene ya, waga gị nwa nenene ya na. Mụ nenekwa ya wee nye ya anniversary na anụ wee sị ya tikwe n'ego na ọkwara ego ka eji alo ọkwara ego ka eji onye ka m gwara ya ọ step ka m kpọ ee a sị m ya tikwe n'ego na ọkwara ego ka eji eme ife dị na. Anyway, my D is in the building. Smart guys, biko kere kere ụmụazị apụtasị elu. I need m ịfụ nwa ezigbote nwa na ama m ihe unu na-akọ. Meanwhile, nne, o nwere something ị kwuru I want to just revisit a little while. Yeah, it's need good in bed. Yes. Eziokwu, don't tell me this. Ekwuru ife a. Kedu scale ị nwere ihe? Ya kedu ụdị mụ na ndị darkness na-eme ihe ebe a? Come on, dear. Eh? Eh, biko, kedu skills ị nwere ife a? Kedu ihe mere gị ji dị good? Waga, mụnwa feel kwa na sometimes, okay, yes, bed skills dị ahụ, yes, ịmago romance, foreplay and everything, but mụnwa feel that na the most important thing na relationship ga-ekipụ kwa nwoke bụ like peace of mind. Ịmago ihe eme nwoke ihe ya bụ na like ebe ọbụla ọ nọ, o cheta gị, ọgbalụ na-anata. You understand? Apart from this, it's not always about sex. Yes, na sex sokwa, but me, I feel that it's not always about sex. And ị na-ekwukwa in the sex aspect, ka style nye nwekwa style nyere ya kali style onye ọzọ enyebe ya nwa before. Ga-enye something no like ka that. isi nye ya, ka isi nye ya. Okay, enwere ike inye the same style, but ka esi nye Yes, ya. but not ka esi nye. And again, the way you mourn, ị na-eme ya, nwee ndị pụtara na-ete ewo ewo, biko biko, but the way you mourn, ịmago ịpụta ịpụ onwe gị na ana, like, "Oh yeah, baby, yeah," like, "Yeah, that's right," something like that. So because sometimes ọ na-abụ mpụta njọ ya, what are the, like, when we are making love, what are the things, like, the things that it was the way you mourn, like. Hey, oh, okay. Yes. Ọ na-agwasị gị the way you mourn. Yes. Eh. Okay, so ị ya bụ ihe ị na-enyechi ya. Eh, okay. So, Some women apụta na ala ọsọ just atọgbọla onwe fe just there, ya mebe n'ife ọ na-eme, ma agbachi nkịtị. Sometimes, ịmago, ị na-eme all those sounds, ọ na-enye, because asị ma kee ihe the sounds na-eme gị na sị na ọ na-enye ya morale, like, yes, he's hitting the right spot, he knows what he's doing. Okay, one mana I hope na Saturday that for that for ja for. No, of course not. No. Wanka, hello, Wanka Birikwe. I just want to greet you. Happy Thanksgiving. Thank you. Yes. Which one are you giving us? I just want to give me. Yes, greet me. Awamoto. Hey. Eh? It's again. Who again? It's a. Awamoto. Hold on. Ọtọ nke ị na-ekwu ọtọ teja ka ọ ịga ịpantị ya. Mba. Chere n'ọchị kwe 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 ka ị na-achị kwe kwe kwe. Bịa ọtọ full one ka ọ. Oh, full one. Full one. No pants. Yes, from head to toe. So chere ihe na-akọwa na abụrụ onu nna nna agba ọtọ full one. No. Pant adịrọ n'ike akịta. Mba, n'ihi arahụ ụra. So, okay, okay. From up to down, teja. No, of course. Ladies and gentlemen, ọkwụ onu gba ọtọ kwuru na anyị ya. Onu gba ọtọ. Because when you hear onu gba ọtọ, it's as good as Onanim. Naanị gị nọ. Ịma the only thing ga-eme anyị ga-eji wee kwete kịta bụ anyị ncha niile ga-emechi ọnụ ị pịatụrụ anyị aka n'ike ọ daa pata ka anyị pata ọ bụrụ nke chọọchị mechie pịa anya. Ọ ga-afụ m ụfụ ma pịa onwe m na. Just pịa anya taa. Just anyị na anya bụ taa na. Okay. Just listen attentively. And know the sound. Even Hey, I know me no eh? I me no eh? Hey! Is that Nancy? Mm-hmm. You guys, I'm half naked, yeah. Oh. Hey! Oh my goodness. Oh. You half Nancy. Naked, I'm full naked. That's why I can't show my face. Nancy. Hi, Papi. Nancy. I miss you, Papi. Nancy, ndị mara ejighị ogbo ncha ka m gwa gị eziokwu. I know, right? To God who made me keep azụ a, to God, Nancy. To God, Nancy. Hey! How are Nancy, you? kedu ife mezienụ? Ka ife mezienụ? Nancy, to God, ihe na-agụ nke ikpeazụ a, m na-agwụkwa gị eziokwu maka Chineke. M na-agụzi agụụ na. M na-agwa gị ihe na-agụ nke ikpeazụ a abụrụ the go It's call. good. She's having fun. I like it. Mgbe ọ bụ mama mgbatịrị ebe a, mama mgbatịrị. Kamera dị on. Na-achọkwa ka abụ gbatịrị kamera. N'anya, anwụ amụ mgbatị ebe kamera dị on. Kamera gbanyụọ na nwee ihe na-eme ọ na-eme. Nancy. Yes. Just were nwayọọ. Just mara amarụ. Nancy, ka ebe hapụrụ anyị gba ọsọ. Ka ebe hapụrụ anyị gakwa. Ihe a na Presbyterian olu Oluchi. Ọ bụ ọkwa onye ụrụ anyị a, the problem na ọ gba ọtọ wee nọ n'ime ebe ọ nọ. Nne, ọ bụgoro mpekere ara enye anyị just chọọ something nye anyị n'abalị a. Ịgba ọtọ abụrụ problem. Just ifụrụ Nancy ị na-afịrụ Nancy. Onye ka ilekwu? Ọmụa ka ilekwu? Ka Nancy ka ilekwu? Yeah, mba Nancy, anyị na Nancy nọ na ifụrụ na ị na-afịrụ Nancy. Why does your voice sound so familiar? Yes, it's possible. No, but it's not Oluchi or very pink. Because Oluchi Oluchi, but it can never be my Oluchi. I'm sorry. Waga. Eh, Nancy. Nancy, we go. Welcome, welcome. Chelo. Ihe na na ajụ na biko. Otu ere na Nancy. Kedu ihe ọ ga-abụ mmadụ possess ya? Kedu ihe ọ ga-abụ nwoke ka ihe nwoke ga-abụ mee na ọra nwoke in first night? Jesus. First night. Yes. Kedu ngabasị nwoke that is imego things nwoke ihe ọ ga-abụ ifu nwoke na that day. A mind hell ya that day. Kedu nwoke ga-eme? Gee, like I want to give you an example now, right? Uh-huh. O nwere nwoke ga-ahụ ya ọgọ ga-agụrụ era. That day. Mm-hmm. Kere odogwu nkiri ya just kọwa kere. Ah, ihe m chọrọ ịma. I want to say lekwu uduru nwoke lekwu ụtọ because the connection will be there. Mm-hmm. It will just that connection will be there. Like this. I get 1, 2 things got to go there first before the connection. Okay, the connection I'm not gonna connect to onye off. Connection I gotta connect to a gate man somewhere. Go no, my feelings cannot connect to gate man's feelings. But don't we could connect here? We could get man mega up somewhere. Fu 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 ikpere anụ dọ n'etiti ọkpịa na-eme ya. That's not true. That's not... But finally, ha. Ị ga-enwekwa ụdụrụ ego ị ga-spend on me. You gotta go. I can't just Okay. So ego ka ị na-ekwu okwu ya. Ego ga-adị mkpa. Of course, that's the this thing. But aside from that, most times now we connection, like chemistry. But in man now, attraction. Your chemistry cannot work if money is not involved. But it's understandable. You are there to provide. You can't give them money now. Okay. But working on a first night does not mean you're cheap. No, that's that's what most people don't understand. Because like, if you guys 5 years, 4 years, at the end of the year, I'm my sister no very pink in your I don't tell me enough for I'm yeah, bad. No, boy, for Nancy bought Nancy. I just came back from work now. I just no. Oh, we do to our I just Instagram. On a comment section. Yeah, on a comment section. Do bad. I don't know comment section. Nan, never. Oh, sure. Ah, wow, very, very. I want one off wine a hair coach. This lady no that. No, nigga, went to walk. Get off here. I like her. I like her. We like her. Good evening. Oh, good evening. Chini Gold. Unu Mba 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 nke m eju anọ na Nigeria. Mọkụ. Biko. Ọ gacha eme etinye unu ihe mara mma biko ka unu na-ahụ ihe mebe ọ mara mma. Mba biko nke mara mma maka ka mma biko thank you my sister. Nke nọ n'elu tikwuola anyị ọkụ ntekwuo n'ọkụ a ka anyị na-afụ iru ọfụma. Ịfụ ka Nancy dị. Nene Nancy. Ọkụ ga-agwụ. Okay, it's okay, it's okay. It's okay. Mba ihe nji like agụ a na-ala gị for 9 months, for 7 months, so ịdị okay. A na-ala ya for 7 months, ọ dị okay. So Nancy o nwere ihe anyị na-ekwu that nwoke bụ ego ka ọ ga-ego bụ the most important thing. At least nwoke ga-alanwu gị in a night. Like if ihe ọ ga-abịa free in a man na a na-ekwu okwu ịlụ ọtụ that night ọ dị possible. Ego. If the guy is clean, if he smells nice, smells nice. Yeah. Ima no with some perfumes not turn no wine on. Oh, perfume. That's true. Yes. No, you don't know. Yeah. Okay. Like me now, okay. If I want to make out, there are some perfumes that I wear. Do you understand? Yeah. There are some perfumes you wear. When you come around the woman, That's your fragrance ga-eme attract. Ọ na-anyụ isi eye. O kwuru gị, o mee gị, ọ kpọọ gị. Ọ na-ekwu gị, ọ na-ele gị anya. See, Waga, go of course now. There's a fragrance that you wear that makes sense. Fragrance in the bag. Like, so ndị oke mkpi a n'ebe a, it saves it is na wine ndị ada ala wepụta n'ego ka o perfume oke mkpi wepụta ego ka o perfume. Oke mkpi just mechie anya go perfume 3 times 4 times. Oke mkpi just were ego go perfume. Ọ bụ ka perfume ndị azụ oke mkpi just gbatịa aka go perfume oke mkpi. Ị gaa na-eshi see one. You no go want make a guy just die around you na-eshi iwe ahụrụ n'ọkụ iwe ahụrụ n'ọkụ. You know, ihu ewu n'ọkụ ọ nwere ushi ọ na-adị enye gasị. You understand? Oh yes. Like because me now, ịda amụ nso ama ebu ụzọ na-elegodi gị mkpụrụ aka gị, nlegodi ọkpa gị, marakwa m aka gị ihe ga-abafukwa m n'ike. You understand? Na ihe ga-emekwa ala. Of course, that will be clean. So okay. You clean. You don't have to wear nails. You don't have to keep nails. You know. You got better. Yeah. Okay. It's very clean. Or the clean. Yeah. Of course. In a room back is a turn off for me. Is a turn off. You can never. When he get met to my kaka down below, you dare not. Because it doesn't make sense. Okay. So ụmụ nwoke ga na-agba mbọ chọọ ezigbo perfume goro. Boxers, biko. Okay. No, it's not. Ị ga-agarunu before change the boxers. But ị chọrọ ịma nwoke dị ọcha, ị ga-ama. Like me, I don't need a soothsayer ịgwa m na onye a ji ego. M hụ onye ji ego, my spirit na-eme attract ndị ji ego too much. Of course, it should. If you like, wear bedroom slippers and come out. If you like, wear bedroom slippers and come out and disguise yourself. If I see you, I know you have money. I'm a mia. Aura. Onwere the aura na-abịa. Ị ga-amarịrị. Inweda aura m chọrọ. Ụmụ nwaanyị etiwezie tru tru. Ụmụ nwaanyị etiwe tru tru. Ị ma na ị ga-aga sacha eze gị zapụcha ihe ndị gị n'eze. Mba ọ bụ maka ngwa eziokwu. Na-achọ nwa Chukwu ị ga-eji ọnụ shake isi. No, you gotta be clean. Ebe a kwesịrị ịdị ọcha. M na-ele gị na-ekwu ọka your breath, everything. So that ị ga-abịa sọ onye a weta ike isiri gị mee. You be pretending. Why you pretending? Mba, but on a more serious note, ihe ị na-ekwuru ahụ ọ ya maka onye ọbụla mara, you know, so that ka onye ụmụ nwoke na-agba ka ha mara ka ha si edebe onwe ha. But it's true now. It's true. I have a friend there. Ọ na-elecha onwe ya anya. Ọ na-elecha onwe ya anya karịa ebe nwaanyị na-elecha onwe ya anya. So na like nwoke, na like pretty boy, na eche m na like rugged guy. I like pretty boys. No, rugged gịnị? Some pretty boys amaghị eme. Ịrọge gịnị ka ịvajasha m ike m gị lawa. Mba, ada m akọkwa ndị ara ahụ. Ịnụ ihe nke m ejukwu, nke m eguzosi na pretty boys amaghị eme. Yes, ha amaghị eme and ha well, ọwụ ha niile ma eme. Pretty boys, so me mama me say my bo pretty, beautiful, handsome, I don't care. Achọ m ịma. Ọsọ gị yie ekpo. Mana o nwere ihe na-eme nwaanyị attract to somebody, yetago. So most especially ọ bụrụ onwe ego, yetago. Oh, that thing. Not like ego too much. Ma onye ahụ ọ maara chekene. Mba o. Wagaji nke bụ eziokwu bụ na ị ga-ama ụtara na Okay. Onye ahụ respect is also another thing because open ego di onye ha imago all the time money, but there's no respect, no affection. You won't even enjoy it, even with the whole money. I'm just saying from my own perspective, or I don't know, but to me, the ego did that much and there's no respect. There's no ịmago, you treat me anyhow. O nwere ike nnọlụ nnọlụkwa n'iru m na-agwa nwaanyị ọzọ okwu, ịmago, just like that, no Mana o respect. nwere ego nụ, o nwere ngabasị nụ, Na o o nwere nwere ego nụ. ngabasị, o nwere ya na-akpọ Eh? odogwu nwere ngabasị. Kedu ị na-akụzi? Hapụrụ onye a ka o Mkpokọla ego as much as I want, hapụ gị Waga, nwa. waga, waga, afụgo m n'uche itinye seventh law. Seventh Mba, law. ọ bụ ọ bụ ọ bụ Afụgo ọ m na bụ ị ọ bụ na-esodoro okwu na ya. Ọ bụrụ na ya nụ, mana che, ọ bụ maka nke seventh law kwa, ife ịchọ ka ị nwetara, ịchọ onye si Seventh law akpụ okpu adọkwa inweta Biko ife kee nke use inweta ịma ife na o tele nna Ewa, it's been a long time bịakwara live, right? Mba, yeah, I know. So I know. ka ezikwanụ emego the Mba, seventh law implement? It's almost there, almost, Ife because ka So waga what's si the ekwu ya, seventh ọ law? dịka What ha is ji it itinye. like? Because seventh everyone, majority carries the vote. You're not the seventh law daba. Ịma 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 na Afanikwa ya. ịma na ka n'anya n'anya ka m gwa gị eziokwu, n'anya ka m gwa gị eziokwu, ndị na-esi ọnwụ seventh law a bụ ndị nwetagoro mmadụ ha na-esizi ọnwụ. Ka ihe Nna, wụ the seventh law? Gwagosi m seventh ka m law mara. says Enye na onye, oke enyekwa onye mkpi a. ọbụla, eko mkpi ọbụla, not just enye onye, enye onye a, oke mkpi ọbụla nwere ngabasị ya Kwụsị ị na-arụ ọtụ na. Ọ bụrụ kwesịrị ị na-arụ ọtụ, kwesịrị inwe options. Of course now. Yes, then onye nke na-enweghị enwe Ọ ji nwayọọ nọrọ kwanye ofu onwe. ebe, nọrọ ofu ebe, nọrọ But ofu but ebe. But that's the truth. Ma ị Then na-eche idebe idebe amụgo ofu ebe. Ehe, then ndị Ịghọta ihe na-enyezi ọbụla nsogbu na-esi ọnwụ ka a hapụ ịsign the law bụ ụmụ nwaanyị na-asị na oke mkpi nwere ngabasị ekwesịghị imegharị arụ, which Why? nsifa na ọwọkụ Nke because ọ bụrụ sọ Ọ nwoke ife dị ga-work mmadụ because mma. because this thing a na-ekwu okwu ya now is a generation, let me not say curse, it's not like that Oh, curse, oh, but it's okay, just like a okay, generational thing. Yeah, you can't okay. change You can it. say that. You Once can say once that. once once nwoke rigidego something, ọ ga-achọkwa, it's a must. Ị ga-achọrọ one one one, maybe o nwere one of my friends, 3 years, 4 years na ọ ga-cheat on the wife. Ya bịa nọ one week na Lagos like this, lọta nọ one week, ya ọhụ different sizes of ike, ihe niile a N'anya. na-ebugharị mkpọrọ ya ga-ebe a na-ebugharị ike, akpọrọ ya ga-ebe, ya sị m na afọ a na ele ihe a ga-eme. Mba, mba, ọ bụ ma nke a bụ a static point. Ọ bụ ma seventh law. We are, ịmago, we are still, we are, by the time everything is done, ha ga-eme ya accept. I mean, need is a force ya force. Ọ Asị ga-abụ gị asị something gị na people mụ will dị in support accept. of seventh law. Okay, Always. it's okay. Ada m atụ Ndị a asị. na-afaja ha faja si no seven, a man is entitled to marry one, two, three, so what's the essence? Ka Mana njụ chi di gị ehe. n'ụlọ nwaanyị ọzọ What's the n'ọzọ essence n'ọzọ, na how will na you na ọ dọsate gị n'ụlọ sị ka ọ jọọ jeje na na-anatụ ikuku aside, bịachikwe back to you, gị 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 maliwe elu na the rate of divorce wụ ha la onye ọbụla like understand, ị mara ihe your partner like So, unu, even na my partner na nwee ezigbo Nancy, enwere chọọ ịjụ gị, biko, iwe ịma na it's isi ya na easier ya said than done. Ọkwa ịma. Ah, kwa ama m na since ị gbara nkịtị na ekwe O nwere iche ịjụ Nancy na Hold ka on. ka m kwuo nke m na ajụla Nancy ajụjụ ahụ. O nwere ndị ị ga-afụ, ị ma na fa ga-emenwu ya. Gee ntị ka m gwa gị. It's A easier said. ga-emenwu ya. Onye osi ekwu nwoke dose gị n'ụlọ pụọ ka ọ fụọ ego na-alị anya nka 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 ka m jụọ gị, for example, na na ụdị now di gị hapụ gị n'ụlọ pụọ, ịmago, ọ na-etigharị, and which you know is obvious that and the man wute gị, you man nwee any emotional nothing and you are good with it. Nne, achọrọ ịghọta ihe imi na ịba Nne, itigharị. nne, Biko gbuo ego ihe m ntiwa gị ihe m ahụ. na-agwa gị, listen to me, ma ị chọrọ ya ma ị chọghị ya, there's no smartness to it. A man that wants to fuck outside will fuck outside. You can't stop it. Yes, he will, but ị Listen, na-ekwu that na it ọ doesn't matter. ofu ihe ahụ na you should be happy that na others are gị n'ụlọ sef just outside the Chere ordinary ikuku ọbịa chikwe back. You don't chere get o it. o nwere ofu ajụjụ m chọrọ ịjụ the lady. Ekere gold kwa gold. Yeah. Gold. Ka m jụọ gị a simple question. Okay. Out of 100 men, how many percent cheat? What ga-asị gị, 90% cheat. Okay, hold on, hold on. Then what makes you think na ị ga-enweta that 10%? What ga it Ihe m na-ekwu, mụnwa ma na ụmụ nwoke, yes, that they cheat is normal for them. It's normal now, not normal hobby for them. But nyanwa na-ekwu that You na should make it normal now. More, no, make it more normal. Because you just said 90%. Okay, Waga, no problem. Or And the 10% sef, ha zụrụchara 10% aka the jicha. person 10% nọtara be nwunye Aka ha jicha na ha. anyị na-akọgịrị. Nne, Ha nne, ka jicha listen, ha nọtara be nwunye ha. listen, yeah, what Iche chọọ di mmadụ. Ị na-achọ di mmadụ. Nne, listen, what I'm trying to let you know is that Nne. Ah, no. In the labor market, in the dating market, nke Oh, that's guys that nke cannot nke date. Ah, meju no. nke meju. Yeah, sweetheart. No, what's your name? Go, I'm Waga. The other, Gold. go, the Oh, other gold, person. bafe. You Well, said ke ihe ghọtara na ihe m kwuru. Mba, you are very correct. It's no nwoke na to understand. But what I'm trying to say is that you're making it look like, as in, for example, Diggy or Mago, somebody, maybe your boyfriend or something, a date, hapụ gị pụ outside, na-echeat yali, and it's obvious, gị nwa ma with evidence, like, na man feel hot. That's what I said I'm no nwoke No, adị I cheat. didn't say I never. I no, I ekwuru that side. Why? Ọ ga-eme m ya n'ihu now. Eh, that's what I'm trying to say, because Any let's man, say, any man, any man cheat gwara m na-agwa gị na ọ na-echeat, like na-eme gị Eh, all of gị. yes, ka m kwucha ya ya That's the n'ime truth. seven ya ka akọwa anyị ọfụma ma ọ bụrụ na ị misunderstand n'ime seventh law ahụ, ndị ahụ a na-ekwu maka ha, this law mere apply abụrụkwa ndị na-eme gị n'ihu. Okay. Ihe a bụ ndị nwere ọgụgụ isi, men of Of value, course. men of Men value, na-arụ otu na ọfịs eh? ha Men of value, lawa men rọba ọ ha ga-abụ bakwuru nwaanyị ha. men ọ ga-abụ na ịchọpụtara bụ na ọgụnwa ji fọkasịwa phone eye fọkasịwa ọgụnwa ọma mbe were ya debe gị n'iru. Okay. Eh, ka Because anyị mere. ekwe ma ga-aga Waga, ekwe ma ga-aga waga, outside, a ga-aga waga. Ihe m outside. na-ekwu wụ, ihe Waga, ị nụrụ ịchọkwa ihe m gwara gị, that my friend nụrụ 3 years, 4 years, si m say no go cheat, dididididididi. As him come back Lagos, mụ ebugharịa ya, kpọrọ ya gaa na strippers, kpọrọ ya gaa ebe a, gaa kpọrọ ya gaa ebe a, ya ọsị m, ya ọpụta sị m, ịma ihe ọ sị m, ya ọsị m, Nancy, maazị, ya ọsị m, ha afọ ele ihe a ga-eme ndị a, na ndị a na I swear. Ihu ọ dịcha ya bịa lee ma ya ọsị m na ele ihe a ga-eme ndị a, ama hapụ ha lawa. Bishop nwere ike ịchọrọ ya sị m nke ahụ yi white trousers. All like shape ike the girl. I don't know if you're getting me. After how many years, if she came back, that make ihe ahụ. So one or two ways they must do it. So just ịkpụpụrụ ha anya, you just be happy. As long as ọ na-provide gị ihe ọbụla ị chọrọ, enye gị ego gị, na-enyekwa gị that attention, because a man can be giving the whole attention, nakwa na agba na-eji. Of So course, pray yeah. to get Oh, a yes. good, just pray and pray for yourself ka ị nweta a good one. Do you understand? Just Yeah. pray so that Oh, you yeah. nweta a good one. Ọkwa ya mee Ya gbarịchakwa, ya ọlọtakwa n'ụlọ. Gbaa gachakwa maybe two, Big. three, ya lọtakwa, gịnị ya nọrọ. I don't know if you're getting me. Bikonu ya mere m ji wee Because you can't concentrate ya. trap a man that you are saying no nwere meeting. You nwere meeting, you up on meeting, no jego meeting now. You garachakwa That ya is why that is why I concentrate of ihe arara ihe arara bụ the major thing, the game. Because ihe niile e kwuru ọkwa ihe arara bụ the game o. Because ọ bụ na ara ha gị ọfụma, ọ gbasaghị ma ọ chọọ nwoke ọbụla gị na ya na-emekọ ihe. Biko, Ọ bụ nwaanyị. Nna, enwere m muscle tear. The thing dey worry me bad. Uh-uh. I Ewo. I swear. I don't, okay. Ị neediri massage. Ị Oh, neediri oh, onye massage. ga-amasa. Thing emebuola m Eh, before, right? bụ Mechala. massage. So I Oh. think ama m ihe m mere. I can't tell. The thing Ihe ị need iwu massage. Just eji nwayọọ nwayọọ ịmago chuchu dadi ya, ịmago something warm. Ịmago massage anya. Ọ ga-adị okay. Ọ That ya is ka m like ji ekwu okwu. it's like a wound, right? Oh, okay, heal. Don't worry. A massage O biko mebuola m before. good The time I sex. work out now, the thing just to tear my muscle. Oh After my a God. Oh. Oh, in the workout Oh. now. Ife a bụ ife good sex ga-cure. Biko In the good ezigbo Not sex. good massage. sex. No, Na soft massage, not hard. Waga. Waga, anytime I come to work in Asaba, I'm not going to Asaba 5 months. If I tell you say I no fuck, I no fuck. When time ah. Eh, but ọrụ ka ị na-arụ na but oh. Ọ nọ n'isi Guys. bed because Hello achọ m guys. Hello guys. Ihe ha na-eme na Asaba, ha na-eme circle. Ha na-esekụl. Oh. I can't be in that circle nọ na-esekụlụ. Oh, okay. So m Okay. garacha ọrụ m lọta m abịa ọzọ bata People they're saa writing. ahụ. Say HIV free Ahụ Nigeria. tọ m I'm nke telling ịrụ you. ọtụ m ewere m were ofu You were ohu ịga? Oh. Oh. Oh, Nancy. But it's okay, she'll come back. Eh? Eziokwu eziokwu ka m na-ekwu ihe. Hey. Ịfụkwara tools. Tools and apparatus. Agwagoro m maka tools m eburu na bupụrụ. Ama m ndị zuru tools m. Ịghọtago? So ma adịzie toolsless. So Ị ka nwere tools. Ị ka nwere tools. ewezụga m tools, ejizi m aka eme. Aka dịkwa mma. Ejikwa m Nke nọ na aka darkness. aka m dị ezigbo egwu. Ọ na-eme fast. Aka bekee gbu aka bekee gbu dị mma. Somebody, Aka dị mma. somebody say, somebody say in our comment section, but you go soon tell you, you go soon reach 30. Not be everybody wan marry. Make una no dey deceive una self. Nne biko. Nne Make una no biko. dey deceive una self. If I get the kind of money where I want, I go marry the man. Okay. As una no get sense, na Aka fit only Chukwu. una dey marry woman. If I Okay. get the money where I go marry the man. Yeah. Nobody Na ihe should mere stress na onye na-eme marriage nna onye stress kwana onwe ya Agripa. maka marriage. Just pray to get a good partner, right? Yeah. Because things are happening. Okay. Things are happening. At the end of the day, you feel that you want to tell your soulmate. The next thing, one agbasala divorce. So what's the essence? Nobody should stress me. Onye Nancy, kwuru Nancy, Na ihe that mere the m thing na bụ na ihe onwe mere na-ekwu ga-esend eziokwu. generation ya Onwezi ndị madness, right? na-ekwu na ihe eziokwu na mere nụ. Nancy. Onye ọbụla na-pretend na ha dị better. So ijezi ebe ahụ chezie na onye a dị better, onye ha surprise zie gị, ịghọtago? Mana anyịnwa na-egrow ozi without any surprise. So anything ọbụla Ọ iweta, anyị ma ihe anyị ma ka o si abịa. So anyị dị ready. o Ịghọtago? nwetago onye nwetara onye dị beta, ọ dịrị ya beta. But onye na-enwetaghị onye dịrị beta. Ama m people na-efi na ihe you people people kwesịrị inwe this mentality that no be, you know. N'anya n'anya ọ dịkwa mma mmadụ inwe mmadụ, but onye na-enweghị mmadụ, you can't kill yourself. How person go dey cost me, Nancy? Ihe ihe nọ na ya bụ kedu ihe Nobody bụ should cost me because mụ nwekwa ọnụ ọjọọ. Kedu ihe bụ Ọgwa good Nancy, sex to hapụ you? ha hapụ ha agba ha nkịtị, gba ha Anybody, nkịtị. onye ọbụla cost m, I go find you come your DM. Find you, I go cost you, Onye cost you, kọsụ ọgụ cost m you. blọk ya, just hapụ okwu, Nancy, calm down. If rapụ you ndị a, curse rapụ me, ndị a, I'll rapụ ndị a, find ndị you. I'll erughọ, come to your erughọ. Onye DM ala and curse you onye ala to ka your m na nation. mba Erughọ. mba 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 Ara mba jicha unu. mba Nancy, hapụ ndị hapụ Mbawa. hapụgoro ndị aka Forget ezigbo these nkata, people, hapụ wey ndị ha ahụ. ga-emenwu. Forget, ọ na n'onu, ọ na Waga. Chere, n'ọnụ hold on, hold on, ọnụ hold on. Let na-adịcha. me show you how I do it. Let me show you how I do it. Odera. Let me show you how I do Ọgbanye it. comment section. Ndara bororo Wi-Fi ma ọ gịnị pụta a na-ede nonsense. Nanya, Nancy, you should shadow ban your eyes to comment that bought badge. Onye ọbụla na-enweghị badge na-ede ihe na comment section. Funny enough, I don't give a Is I don't give an I mba don't n'anya onye You don't ọbụla give nọ na comment a section ya F. na-ede ihe onweghị I don't badge. You don't give a because F. ha niile Onweghị mba ndị badge. mmadụ ndị mmadụ fi na ha na-apụ ala n'Instagram. Mụnwa na-apụkwa ala. Biko As you biko dey biko mad na so I dey biko mad. biko it's Unu not my forget that na one blue tick. Ụta ha that racha one agwa is ndị not mmadụ my ka o si problem. agwakwa ndị ọzọ. This that Ịma one is not my problem. ịpụtazi na-asị ka ị respect onwe gị ọ dịzie ka ị chọrọ m That ga-achọ gị one bịa na DM gị mkparịcha gị nchọ gị chọọ hapụgoro ndị ahụ nke a sị abụọ my agwa problem. Biko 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 ka Waga, m I jụọ greet ofu you. ofu Benko. Yes, Ha sir. So afụrụ m Benko waga ihe somewhere. ngwaga gị ngaracha lọta ma jos nnọọ lere nnọọ my small babies nnọọ. Benko Nancy Nancy ka Ofu m jụgoro gị pinky, Nancy. ofu purple, pinky and I purple. like him. I like him pop to start pink to color you choose. Ka m jụgoro gị ezigbo ajụ, ka m jụọ gị ajụ. Yeah. Ịhụ ihe a na-ahụ ịhụ ịhụ ya. Ọ nwere onye ị na-ebu n'isi were ahụ ya. Kwa eziokwu. Yes now, yes now. Okay, ị na-ebu mmadụ n'isi. Ị na-eme Mhm. mmaji. Ị na-eme Ị na-escroll Instagram were ahụ ya. Mba. I dey come, I'm akpọ nwa m na phone na nke m na-aga Okay, Instagram. kpọọ ya na phone. Ha. Okay, ọ na-enye gị ọ Ị na-enye gị na-anụgodo live olu, ringing ị tone. na-anụ ị na-anụ Ee. olu, goosebumps a na-awụ gị n'ahụ. Ị Ọgọnụ na-emezi imagine onwe gị. Ee. Ee, otu Ịghọtago? aka Onye o jide mmiri, onye o jide mmiri enweta onye ma azọ. Onye rigoro n'elu ka ọ zọọ ya zọjashie ya. Ọnya, ihe a bụ azụ m chọrọ ịjụ. Biko, kedu ihe wu good sex to you? Achọrọ m inweta each and every one's explanation of good sex Good sex, good sex. to you. Ịma eh? Ai, fuck. Ya Oh, na-enye m fuck. nsogbu. Too Oh, much. sorry. Oh, fuck. It Too is much. also relaxing medication. Sorry, Eh, sorry. Ndị ah, fuck. Oh, fuck. Yeah. Fuck. So Sorry. what I'm saying, eh, If they can massage you. Waga, Yeah. good sex is good, and you when you have a good sex, it's your body will tell you that you want a good sex With the right person. Oh. with the Hi. right Or person. person called good sex. Can I go? Both, Waga, both. Having a good sex with the right person. Okay, so is good No, sex when about I'm the right trying to see, person? oh, oh, I'm coming. They don't want to, you don't want to come. You're not Waga, enjoying it. when you have sex with someone that you want, Hey. Come on, what are you talking? Cherugo, someone that you want. Yeah? Yeah. O nwere ihe dị iche, o nwere ihe dị iche na nke ị chọrọ Na na nke nke chọrọ gụnụ na nke chọrọ gụnụ. Am I getting you? ga-echọkwa person. Okay, O so nwere chere. o nwere ihe dị iche na onye chọrọ gị gị chọkwa the person. All blast. Blast Yeah. ka a na-akpọ Okay, ya. so good sex or about the person or about the action. Is everything. For me, Kwuo n'ofu nụ. Anyị jiri ofu It aka. can be ofu. it can be a food. Yeah. Ị ga na ị ga So na-azọ ị ga na-ama ọtara gị pụta gị na-eshi ewu ewu na-eshi hit. How? Yeah. I can't, I Yeah. can't, I can't, I can't, You have I can't. good. Yo, Especially Hmm? if you are smelling so good. Ịghọtago? Smell Yeah, a dị unu so see, important Waga, nke Jema unu. gwa gị, sex has everything to do with your mental this thing, because me, if mụ na gị na-eme ihe m bịa kiss gị, gị nwee one kind One odor. odor. Oh, wọle turn off. Isi a dịkwa unu so important. If I'm giving you 100, if I'm giving you 100, I will withdraw to 70. Jụọ ọrụ ka nga nwoke na-aga ịsa efere. Eh. Iti Gị iti ga- ọnụ n'ikwu, ọ na-eshi ogiri ogiri. It's a turn off now. It's a turn off. It's a turn off. Same thing, ị ga-agbarakwa na akpa amụ nwoke onye si grease oil, grease oil, grease oil, grease oil. Anyway, ihe dị na ya bụ na ọ na-adị mma ka a na-asatara ya mmiri, but Yes. Ihe bụ good sex to you, like you get mechaa nnọọ sị and satisfied. Kedu ihe Ịnyocha ọ gị nọrọ ga-abụcha? ebe ahụ rahụ n'ụra na Immediately. Okay, ị ga ọnyụnye dị involved, ị ga-anyụ. Ịnyocha ị ga-anyụrịla na Ị ga-anyụrị. Good sex ahụ na ị ga ịnyụ ha na gị rahụ ezigbo ụra. Gwa gị makwa na ịnyụ ha n'ahụ gị bịa doo gị bịa nweta onwe ha. Ịlaikiri ihe Ụra iberibe ụra nke a bụ Ọnyụ ị hụrụ gị ọnyụnyụ a ofu ọnyụ ka ọ bụọ Ị ga-anyụ. ofu. Ofu na ị ga-anyụgbu onwe gị. Ị chọrọ O nwere ndị na-anyụ, o nwere ndị na-alaiki O nwere ndị na-anyụ. nna echebe nke m eji okwu bekwara nke m ji ọzọ na-achị ọchị nke O nwere ndị na-eme ugboro abụọ, but o Eji nwere ndị ọzọ ga-ejide gị ofu aka ha jiri ya last for a very long time. Ịpụta sef, your laps ga-agwa gị na trailer dakwasara gị n'elu. So after that Okay. all good round whatever whatever gị gawa no now. Enwe ofu ọnụ ị ga-aga ofu ọnụ ahụ onye gara two Ọ times ga-akụ sef ya. ọ ga na ọ for you. A ga-akụ gị ụgwọ. Okay, ofu Ofu ọnụ. ọnụ ahụ mechaa gị ya omega gị rahụ ụra rahụ like a baby. Ah, ah. Ị ga-ebịazie gị Hey. ọ bụrụ odogwu nwoke. Are you And okay? gị na gị tete the next morning gị ihu ga na-shine gị Na na gị dịcha so happy. gị dị happy. Forehead gị na-agba mụrụmụrụ. Ga na-ewe ya. The next thing, ihu somebody dị close to your friend gị kpọrọ gị sị na gị họtụrụ ụra n'abalị Hey. Chineke nna. Ọgọnọ. So nna ee nna akọcha ụda ụka. Yes na. Ihu onye arara m. Ha. A na-akọ na ụmụ nwaanyị na-akọ na ahụ. Ah, Ịra ya gwogwo ga-ekwu n'ihu. And mgbe the problem bụ na mgbe ahụ ị akọkwala the na-akọkwakwa wrong ya person o ka hapụ ịghara. na the problem bụ na mgbe ahụ ị na-akọkwakwa ya idekwakwa mmiri again. You dey remember the this thing ị na-efeel gị na a girl. Ihe otu mara n'abalị. Ha gị na-akọ Anyị unu anyị na-ara nwebụ ụmụ gị nwoke na-ada na-akọ. akọwakwa tu. Yes. Unu Onye ka nna gwa gị ma ị everywhere. onye ka m ji wee sị gị na ị na-akọ nke gị achị nwoke ịkọbara na dị akụ ife amụ agbati ozugbo. Anọ na m ebe some guys ịkọ gị akụkọ ya sị nna nna legodi this girl na Instagram ya oji ya ya sị nna ihe nwa na-agba na mmiri gasị the boy yo DM nwa that one information. Information. A na-agwa gị na ọ na-agba mmiri ka ị na-ejezikwaza ebe The ebe ị girl na-adị na-amanụ ọsọ. ka ọ jee n'ojeje enyego ya because o jechago pụtanụ ka onye nke ya gakwana. I don't know if you're getting me. I know. Ịracha ịpụta ịkọrọ your friend nna gị ihe ọ So kọrọ yesterday is exceptional. so Nna so good nna sex na you just be package happy. of so package dị na good sex ka m na-achọ ịghọta. All the time or matter the time. See, it's not about time more. Like For if the foreplay impact. is four is if four foreplay is involved, unu mee ya ọfụma. Like ọ ụmụ nwaanyị na-eteghị time enyo like mụnwa ị ga-adị ọsọrọ m feel na m Mba. ga-anụ mgba mba na. Mba. Of course, you have to please my body. Ahụ m niile kwesịrị ịnabata gị na ị na-achọ ịbịa mee something. I gats respond. And Not so that I, enyo ịma ha na-eti mkpu ajọ ezigbote mkpu ọjọọ. you understand? Ị ga-eji nwayọọ. Ị ga awụ ha na rush rush. Do you get me? Yeah. So you know that was ịchọrọ ime the thing, calm down, calm macha nnọọ down. Imegide emegide. It's not about the time. Okay, so Charo. It can be even be 40 minutes, 30 minutes, 25 minutes, but some now 25 25 minutes minutes ị or that na-ekwu ọ 25 minutes are this so intense, right? Onye ọbụla ga-efeel ya, yes now. So 25 minutes ị na-ekwu bụ steady gbam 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 Oh, gbam. nna nna No, no, force. ama m ọ You're depend otu making gị na love. your partner si eme. You're making love. You're Okay, making love, Charo. you're not forcing. Alachatụ alachatụ sometimes. Waga. Chelika, Baby, let me wear something. I'm naked. baby, me too, I'm naked. Just come Ihe and a bụ ihe naked. m kacha onwe ya like ka mmadụ bịara na anọ sị I'm naked, let me wear something. Ọ na-atọwa m isi. Hey, Waga, how was your Thanksgiving? It was okay. Ana m na-aṅụ biya. Simple. Ị na ihe a na-akọ m ọnụ na ndị Nye the shot hapụgodo okwu. your Ihe a hapụrụ ihe a na-ekwu. Oh, yeah, that place or the shot. There's a long hole in there, man. Onye kọga gị ọnụ? A na-akọ ya. O runata na ị chọwa onwe gị achọ. Onye a sị na ọ dị short achọwa onwe ya achọ n'ime ebe ahụ. Waga. Ogini. Mana eziokwu ka a na-ekwu ya. Baby. Oluchi, Sir? Oluchi, you welcome. How you doing, man? I'm good. Thank Then I you. for Nancy taa. We're happy to have Nancy, man. Nancy, thanks for gracing our. Are you coming this are you coming back this Christmas? Let me know how to pick you up. I told you. Yeah. Mba. Yeah. No, we've discussed this You're in not time. coming back. Mba. We've talked You about you this you thing. people will talk. You people will talk. We'll Because talk. So you're not because coming back. Anyway, don't come I'm back. I'm still going to South Africa. Don't come back. Exactly. okay. Okay. I have it under control that What's the topic for the night? just see when I'm have a good sex to you. I'm okay. Yeah, disco. A good sex. To you. Before I answer that, Imana, not all amuna toto. Ima. Of Thank course. you. That's what I want to explore. Not all amuna Enwere toto. ndị It's not even amụ the rọba size. amụ rọba ị ga baby touch me touch me ama na ya ọgbago ya ọgbada ya ọgbada ya ọgbada. Ima, it's not Abeg even the size. Oburo the size. Some got bully but ada toto. I don't know why. Ah. hey The amụ force ọ makwara na ime o nwere Oh, Yes, all mama, all bully kedu ihe but oto oto. m n'ime ebe ahụ ka ọ n'anya? It's just amaghị eme. Chema akọrọ gị nna waga you know I have a whole lot of friends and my friends will carry mainly guys. You understand? I chill, I Amụ hang amụ out with guys amụ all the inwe time. a lot of amos. No, ọwụkwa na mụ na ha na-eme I anything. know, but yeah. Yeah. Ọwụ na mụ na ha na-eme anything. O nwere one onye nke mụ na ya so to mgbe anyị na-eto eto, but the boy ji ego n'obi na my estate, ebi m block 2, nyenwa bi block 6. Ọ na-elekarị waga mgbe ọbụla. Aba m nọ online. Ihe onye a na-ara na ọtụ. Nna m si one day ka m nyekene nnọọ. Mụ na enyi nwaanyị anyị ga-akwakere ụzọ. Onyinyo na-adịwakwa mma 10%. Eyotere m o. Obodo o jidere anyị. Unu ga-arazi ya bụ ọtụ na. I like him, the movement. Victor, is this serious? From, from the move, from the Who know movement, like think I'm on it didn't okay. day. Eh? Ọ maghị ara ka ọ gịnị? Ama m, but o nwere ndị ga-ahụra gị otu na ahụ ga-agbakeshia. Ahụ ga-agbakeshia ka ngwugwu. Eh? Exactly. Enwe waga. Eh? Kedu ihe ọ bụ? Ọ dị takpanes, ọ dị takpanes, ọ dị Mba, some amụ just na-atọ ụtọ. Ọ na-atọ gwogwo. Kedu ihe na-atọ okike? Onwe onye Ọ ọbụla dị ka amụ strong, ya na-atọ nke si ọ nke siri ike, nke Mba. siri ike, Mba. nke dị soft. Ịma na o nwere nke Kwee. siri ike ya ọjọọ sụ banye ọ gaa na-eme ekimu ukwu ya gaa na-eme uvu o nweghị ihe ọbụla ga na-eme Ha uvu ga ha ga-esili ike o. ya ọjọọ sụ begoro ka mbe na-eme ịhụ na nga mbe ya na-aga ọtọ mbụ. See, Nancy, Nancy, ha ga-esi ike. Ha ga-eme the job. You get, ha ga-eme the job. Ha ga-ala gị gbogbo kpakpakpakpa, but ịma na, as in, ịma achọ ya the next day. Because Ịma achọ ọ ya. maghị eme. Because ọ But maghị. o nwe nke nwa ga-agba ticket jee UK because ọ, as in, that amụ. Oh. Waga, another thing, waga, Only waga, because he like a guy. He like waga, Ọ bụrụ we nke na women, na-agwa gị ihe ọ na. Waga, we women, o nwe mgbe anyị na-anọ, you want to, you feel some type of way, and onye ga-enye gị that thing ị chọrọ na that mood, anụ nso. Thank you. Ị ga-eche onye ahụ abịa. Thank you. Me, even when my boyfriend metara, I'm eche gị lọta. Because onweghị ga-enyenwu m otu nsi chọọ ya that time. Ọ wụ onye ahụ. Even I like, ị ga-eche, ị ga-eche. Onye ahụ nye gị otu nsi chọọ, ọ bụrụ gị ụtọ. Anyị na-eche Ihe na unu- akwụkwọ gị eziokwu. Kedu ihe bụ ihe anwa ka m na-ajụ? Amam. What is that thing? Because it's not like afum the person n'anya, like, or borrow my spec like that. But that amụ talk a lollipop on like on at all. And all the biggest, all the fattest, All the normal. All the cute Nsọ nsọ. pig. See, pig enwere have nke na-apa, ọ na-aga ọ na-agaru n'isi. See. Some na-aga some na-aga ụta. Ọ da nwere ndị na-aga ụta. Ndị a na-aga ụta agafe ụtọ. Eche m ndị a na-aga kọna. Amụ, eh? Ọ na gịnị? Nancy, Were nke ahụ na-aga n'elu ebe ahụ, n'elu ebe ahụ. Ebe ahụ yo ji sport unu, yo just na, yo na just na-eme ihe a. Onye ji, ọ na ndị a na-aga n'ime ụta, ịga ụta ọ na-adị mma ịgata ụta just pụta brush ya ya. Brush. Kụọ ya. Hey! And then, Ima, eh, all Please, the I want to laziest, go to bed. the laziest amụ, or may her too much, or may her I'll break your back, or may her pa pa pa. But that amụ, see, enwe m respect for that amụ from today till thank you. Hey! 100 N'anya ka m gwa gị n'anya ka m gwa gị see, o nwere m feel might be contributing to this thing. What? Ị ma na asị na ị nwere na shape amụ mmadụ anya, o nwere ka shape amụ si adị. O nwere a sị na o nwere onye ọtụ ya ga-abụkwa the same similar because ebe ọ ga na-ehit gị bụ ebe e nwere ka amụ ahụ na ya lụọ onye ọzọ, ọ ma ntọ onye ọzọ ihe ahụ ọ na-atọ gị. Maybe, maybe. That amụ bụ the same circumference or to me. Hey! Waga ka m gwa gị eziokwu the best amụ Oluchi na ihe m na-ekwu Oluchi Oluchi na ihe m na-ekwu Ọ the banyere best n'ọkwụchie chọkọp. waga waga the Elisa best amụ Nemo. get the best amụ nọ n'ụwa awụ amụwụ ya ọba gị n'ọtụ ya wụrụ iguzo ọtọ you are standing or just bend that ụta ti gị amụ n'ọtụ gị while you are standing ọ ya When the you're best both amụ standing, ọ ya the Nancy, best aside ịdị from that bad. others can go to If nguzoro that ọtọ na the squeeze only enwu bad there thank you, forget thank it you, Nancy. Imana, not forget it everybody ma etu a si ala dị standing. Ha makwana ihe ama wụ mommy and daddy style. Standing a ọkpa ga-arịgo elu ka ọkpa na-aba ga-adị n'ala. Adam agazi the bed sef. You can even put one of your leg n'elu bed. Just ofu ụkwụ gị n'elu bed. Wele nke ofu ụnụ na ofu n'elu bed. Or just bịa gị nnọọ like you people are close like Just this. no no. Just who that atụ ntị just tiga amụ ya from Ọ there. onye ọ onye nwere short Gaa amụ na a Ghana ga-emenwu ya. G-spot. But onye nwere short amụ a ga-emenwu ya. Amụ m hapụ toro ogologo. Ọ onye nwere short amụ a ga-emenwu. So amụ gị ga-eto ogologo. Justice for E nwere short ahụ. E Justice nwere for ihe ka ọ gara akpụta gị usoro Ọ enweghị otu ya. ga na-afọsụ onwe ya ka ọ baa ga. Ifu amụ tọrọ ị ga-eje Canada, jee Gbaa Cyprus, flight. gba flight, jee Cyprus, jee Nigeria, Ọrụ ka otu uke m chọrọ ịra na. jee Houston, jee UK. Otu uke m chọrọ ịra na I can't wait. Okay, ị rabughị ya ara before confirm Anything onye. anabeghị m ya pụta ana m eme imagine. Ya bụkwara nke ị ga-eji Baby, jee chema nọ. agwakwa gị ka imagination gị hapụ ịwụ gị n'ala first. Ọ Chema nyanwa. agwakwa gị, chema agwa gị. Ka nwapụ ịdị Agwa gị na disappointed. ekisiela, ụnụ ekisiela, ụnụ na-ekisi, jikwe nnọọ nwayọ romance ya, kpakwa ya aka n'amụ marakwa sef, Mba, hapụ the gị wee first ya. place m na-aga awụ Wee n'amụ. ya, then gị marazie ya n'isi gị. The first place m na-aga awụ n'amụ. M ga-eji Ee, nwayọọ metụ ya aka. nkisie mmaneja ekisie gị, Mba m nọ ga na. wee gị Hey. wee gị. Mbele ya, ihe a rice ya na, yo rice ọ ga-ahatụ nga dị ụta. Ehe. Ọ rice be ya ụdị ụta, that means your rice ọ Ọ ga-adị rice ọ gbodom. ọ ga-adị tupu Iri yes si now. na-erisi. Reason any ah ị na-ekisi gị Nancy, jiri style gị jiri style ọ Nancy, gị jiri since style metụ that 2018, place. since 2018, m gada UK, like Ewe till date, no one else child can defeat. that is ọgọnọ. So ma ndị paka paka poko poko taka toko ta. But paka paka poko poko awụrụkwana ya wụ ya wụ Ọ na ịra bụrụ ahụ. ya Ọ ka biko. nghọta nụ because sometimes ọ dị ka ọnyanwa bụ ihe nwa. Sisu ihe tata. And it's not overall all the time, each other, pa, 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 Ọ pa, pa, bụrụ pa. all the time for Ọ real. All bụrụ the all the time. time, even O nwere Oluchi mgbe ị onwe dị mgbe ga-aṅụju nwudo onye isi, o emela nwere mgbe ị mpaka paka ga-aṅụju because ị isi. na-eme mpaka paka ọ na-adị m n'isi m ka ị na-ere epu m. So I don't Hey. yes, I don't dey Waga, feel do you know the best time ime that kpaka kpaka? Ma ị dị drunk. Ma ezi drunk. Okay, Yes. okay, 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 ngwa na ka nghọta. Even in my Drunk drunk state, I like it drunk now. sex, drunk sex na sober sex ọ ka Hi. I like sober Chineke. sex. Waga, ị na-ajụkwa ajụ. Sober Waga, no. I like Yeah, sober Sober. sex because sober. I like looking into your eyes. M na-ara gị Sober. na-ele gị Sober. mkpụrụ anya. Yes, Sober. sober. A na-ara gị Okay, na-ele mana mkpụrụ chegori. anya. Ka m Sober gwa gị anụwa, Waga, sober anụwa nwoke ọ ga-adị sober. Sober ga nwoke Waga, ka m ga-adịkwa gwa I gị. don't nsọ. care if Ire it's ire sober, nekwa mụ na bụ like it sober. nekwa nwoke anya nwoke anyụ ọrụ gị spam. Waga, ka m gwa gị, if that drunk Eladi, he got it wild. He can make different things, right? He has been very wild to do different things, but all her the best. Oga bụ Yeah, the but But all not all that na ị ga-adị Waga, drunk o. Waga, You can be Waga, a tipsy. na-enwe a na-enwe a na-enwe a na-enwe weed sex. A na-enwe drunk sex, but I prefer weed sex. But Temu we sex tipsy. nga I ihe can't nga alụ relate. nga. Adam Temu is say tipsy. That's say I have to be tipsy. I can't relate to Tipsy. that. One Okay, day ịchọ try it, tipsy. Oluchi. Nwa tipsy. One Yes. day, Ịchọ one nwa day tipsy. try it. Also one day try And it. and during that Can you tipsy waga, ijije data amụ. Ayi, ọgụnụ iweta Okay, weta ka ihe ga-ewe iweta ka ihe ga-ewepụta the wildness, you know, onwe Africa. Onwe Africa because onwe Africa nwaanyị wepụta wildness. Ị ga-anwa amị nwa amụ ọkwa echi, you nwa know. nwa na were were anything dị ụtọ gị fee ya n'elu ọ gị were ị na-aṅụ ị na-akpụrụ nwaanyị Ị Imegoro na gịnị ị ka ahụ? na ọwa amụ niile ka ọwa amụ niile ka ị ga-aṅụ. Ana m aṅụ amụ. Ọ ị ga-afọ Ọ bụ maka Nancy. Okay, but hold on, oh, hold on. Waga, that's not fair. Ana m Nancy aṅụ amụ, na-aṅụ amụ, aṅụla m but that Nancy, nonsense. Nancy ị na-aṅụ amụ, but ị ga-ala ka aṅụọ gị ikpu. Of course. Aṅụla m ikpu. Of Achọ m course. ka ị ṅụọ m, aṅụla Of m. course. It's not No, my no, that's thing. not that's not fair. How It's is it not not my thing, fair? my dear. It's not If you everybody if that you likes want, it. if you want, mbara ego ọkpa ị ṅụrụ. Mana some people not like some of the girls not like it. They say, oh, maybe ha dị wet. I just ka I just ṅụọ ha ka ha nwee ike ịgbadata. No, You but but understand? if you Ọsị like if the you guy, if you like the ọsị if guy, you want if to you like the mepere guy, gị you ọkpị do it. ị Nne ṅụrụ. nne ada m aṅụ amụ ewe n'iwe. Ada m aṅụ amụ. Nancy, you don't like to be But controlled. but Nancy, ị nwetakwara onye chọrọ ka ị ṅụọ ya amụ nkọ. Isi gịnị? Ị nwetakwara mmadụ chọrọ ka ị ṅụọ ya amụ nkọ. Ọ Eme bụrụ na asị your ka m boyfriend na-asị ka ị ṅụọ ya amụ, ị ga-aṅụ ya. enyi m nwoke mana ada m aṅụ amụ. So who are you? Ada m aṅụ amụ. Osi, who are you? Ihe na-eme m irritate. Ihe na-eme m irritate. Unless unless A that, lot. unless that, As long Ihe as ọ na-eme m na-eme irritate gị. in my head. In my unless head, it that. just maybe it just nyụcha mamịrị fee ya mana Unless that. You got to You get